special dedication to an illustrious son of Isokwato Umodenja, Dr. Ejike Orji, nwanne mmadụ, Opinano, all Dalintino Nwanegi, all the way from Germany. I'm wishing you a happy birthday. Eji agamba n'Isokwato. Onye nwanyị nọ n'ọrụ, onye nwanyị nọ n'ọrụ, eze ebube nọ n'ọrụ, ọ nọ n'ọrụ n'ime ndụ gị. Dade eluigwe nọ n'ọrụ, onye eluigwe nọ n'ọrụ, eze ebube nọ n'ọrụ, ọ nọ n'ọrụ n'ime ndụ gị. Nwanne mmadụ, n'elu ihe Chineke ji gị na-arụ n'ụwa niile. You who has never left the less trodden to cry. You who have never left the widows behind. You have been going around doing good, wiping away tears all over the world. Hey, nwanne ukwu m, onye nwe anyị nọ n'ọrụ n'ime ndụ gị. Etu a ka ọ ga na-adị. Kwa afọ ọbụla onye nwe anyị ga na-atụkwasịra gị ndị n'elu ndụ. Onwe onye ọbụla ga-eme gị nụ. Nwanne gị nwoke na-ekpere gị ekpere ọganihu na ogologo ndụ, ahụ isi ike, ọ kasịkwa n'isi ezinụlọ gị. A sị m na onye nwe anyị nọ n'ọrụ n'ime ndụ gị. Whatever he has started in you, ọ ga-ewere eruo n'ọgwụgwụ. Hey, nwanne mmadụ nọ n'ọrụ, eze ebube nọ n'ọrụ, ọ nọ n'ọrụ n'ime ndụ gị. In your family, within your environment, onye nwe anyị nọ n'ọrụ, ọ nọ n'ọrụ n'ime ndụ gị. Hey, I join him on my big daddy, Captain Nwachukwu, na-wish gị well. I join him my beloved friend, Emeka Obiji, na-wish gị well. I join him ụmụ dinja niile na Isokwato, na-wish gị well. The sky remains your limit. Akpọkwala n'ubisi akwọ, nwanne m. Onye ọ ga-adịrị mma, onye ọ ga-adịrị mma, onye nwe m nọ n'ọrụ, eze ebube nọ n'ọrụ, dọkịta enwe m nọ n'ọrụ, ọ nọ n'ọrụ n'ime ndụ gị. Onye nwe m nọ n'ọrụ, ọ nọ n'ọrụ n'ime ndụ gị. Today that God has added another year to your life, my prayer is that my good Lord will continue to protect you. My good Lord will continue to shower you with His abundant blessings. My good Lord will continue to open more ways for you within your environment and outside the shores of the land. No enemy will see you. No evil hand will touch you. You're protected morning, afternoon, night. Happy birthday! Happy birthday, Dr. Ejike Orji. Happy birthday, and God bless you. Bless your family. Bless your hands. Bless everything you are looking forward to still achieving in your life. I wish you well.